Pranga tidram na bed pianga piasta emenem good afternoon. Why who you na like keep the ammo condom? Pranga bia tinam na bed chileka bagoko. I told that touch here, I'm not bingo. Pranga biata asking I told that touch here. Say home anya. Boge bianga. Yes. Boge bianga. Yeah, mbo maybe. Okay, man, you have let back up and you have what do. Mom. What if not when I get below to get lasso? Wherefore now the way now Lebenga Hungoma. I think it we are not the way for Nana, Cheka Bagoko. The opera who knock and then I'm on. I'm on. Tonwa. Did you jog on Mri? The police are bala humpaya cantembo. Pama wala. Oh, Nagon Wana. Ah? Yeah, what a phone. Wala. Yeah, what a phone. Ganonum. Yeah, what a phone. The way for Nani who got tired. The way for Nani who got tired. The way like that. Get a wooden nugget. Listen to me. If I hear Chara much, listen. If I hear Takoshim is maybe to be here. When him a grish. If I got it, it was Chochi. Ona kirum de. You get your tole. Damn you, Nelemanya. Ona kirum de. Ask us laugh him here, my bingo. Don't laugh here. Aya, when I can't hit that little no. Hit that thing. Hit that little no. Ranga pop tap wimo. Pago karankamwo. Okacha ho di 66 wewu. Onweru na family. Eshba hage. Onwuduba Rufina Oyinye. Oyinyechi Onwuduba Rufina. Ida fole 25 years. Egarola akwa mahadum. Aka m na-agụ akwụkwọ. Ị na-aga kwa na which school? Abia State. Aha school no, we get Abia State or school. Aha school na ịgaga Chile ka agbaga ọkụ nwa bingo. Abia State University, Uturu Okigwe. In what level? 300 level. Ele ihe ego ya kwugara school fees. Nne m na-akwụrụ m school fees. Ana m agụ nursing. Ego ha nursing. Kebishna no here anyị. Anọ m na school na room Abia State University.
ọkụ mana ihe a ga-aba n'ihu akwụkwọ dum niile. Ama. Arọgbala mmadụ mbụ. Mba, ọha agba ya. Enwere onye ara nọ na family nna gị ma ọ bụ nne gị. Na-ele m anya ebe a. Na-ele m anya ebe a. Ga-ewere anya chọrọ ya mụ na comment section. Na-ele m anya ebe a. Ee. Nna gị ọ gbara ara before ya nwụọ. Ọgbahọ. Ụmụnne gị ọ dị ole? Atọ. Izuola ohi mbụ. Ezughọ m ohi, ha ma ezu ohi. Iwu onye ebe? Abụ m onye ọka etiti, Anambra Steeti. Ebe na Anambra. Ọka etiti. Ebe na Ọka etiti. Ogunzelu village. Ebe na Ogunze village. Kindred mbụ ụmụ eze a na-ekwe. Gị na mmadụ megidere ihe gị mere ụta, gị mere ụta. Emeela mmadụ ihe mbụ. Mba, emeghọ m. Ife ntịele mbụ. Mba. Iji eri oke nri. Mba. Iji anyụ oke nshi. Mba. Ma ahụ eze gị. Onye ara ọ chụọla gị ọsọ mbụ. Mba, ọchụghọ m. Iji anọ na nrọ ahụ nwoke ya eme gị. Mba, afụtụbeghị m. Ị gafee n'ụzọ ụmụ nwoke na-eme gị. Ha na-eme gị. Mba. Mbakwa. Ụmụ nwoke ole trala gị? Ofu. Gị na onye ahụ ọ kara ata m ugbu a? Mba. Ele nga ọ nọ tapu oge? Na be ya. Mgbe ọ tapụrụ gị gwara mma gị? Mbakwa o. Ị gwa ya na atala gị? Mba o. Ele ihe mere na ịgwa mma gị na atala gị? Nwaanyị na-ata ahụhụ nga mpa gị na-anọ ya ịkarị the cross na-akwụrụ gị skuul. Ịgwa mma gị na atala ahụ. Ele ihe mere na ịgwa mma gị na mmadụ atapụla gị? Ọ gị ka m jụrụ ajụjụ, Chineke agba gị ọkụ. Agwa m ya. Kesa m Ihe mere na na-esi ịgwa ya nri Chineke ya. agba gị ọkụ na atala gị. Ọ gị ka m jụrụ. Emeka ngwa ya. Ọ ite ka ị na ga egwu ya na atapụla gị na ịdị ime. Ị ga-agwa ugbu a na ị gherela oghe. Nwaanyị na-ata ahụ emekwa ego na akwụrụ na nọọsịn skuul ị bịara nga bịa gwa m egwa ya. Nwaanyị na-ata egwe ya sị atala ahụ gị. Mma ngwa nri ya. Mgbe m ha ka mgbe m nọ eji gị mmadụ metụ nwaanyị metụ m aka ụta m ga-agwa mpa m ma gwa mma m
Gabia Gabia Gum say by a Tinekabako. You know, they are Gabia Big Gramata, Agamia. Eme where? Otele Pro. Mana Mari. Bata, William Bumepere. Am I really? Sunday, no messing. My heart on it up your lane on a member. On what home? It also don't tap I tell you, the thing me pay again, woman. Eh? Ebe ma kwa. Aya. Mama. Yes. Aya, yes, I some that. Aya be wa kwa hibre that time. The way they are catching the cabagoko. That approval magibra, Quack magazine, Madame Rolago. Elia gave one magazine, Mother will let her quota Satagotel. Give you a Gabiaquam Sibra. But when that catching the cabagoko, when you're ready, not that will keep a man leg tapu. So I'll come more we bring Bosatra. Ah? Otakis there be. You don't need your time on Abba. I beg your time on Abba. Guess it, Brapa. The lady will. Apa, Aralo Tamo. And you know, I'm at home. Emma home, you know. Him away, grad no that. Atapoke what apa. Get what I am in you see. Get what I am in you see. Attack about nigga, one nigga walla. Get what I am in. Egas is in Anyanyo. Beginning not lanyo. That was a gas in Anyanyo. Braga Beba Maho. Oh, the mother has a popcorn. Arataga no law. I am a bam man. We call popcorn candy and attaga. Damn you, my big. Damn you, Chinakabako. It left popcorn on a tire. That bag again with a miranya. Where I am marine, you re. Braga Bam say, man. That's like a way not I'm back one us. Get a bias like a matata. It take aim of Butoria and a blue cross and issue. Imela wine and wine, bo. It can be a quite I'm what Atagam Ginga. Atagam Ginga give you and continue in a back. Obulia. Aboya will get it. The Anya liar and what by a woman of the virgin go. I'm not found here, maybe not getting Katamoto Babu here. Atrage one mugger. Maybe I'm mugger, Namata lager. Makachine Kabala getting Katamoto Babu. Ma, where? Every Google. Every Google. Gay, you gay what I am not paying you. Otele Series. You be a life my yoga. Constant on you. Constant on you. Now push it. And you buy a question, yes, sir. On you, I buy a question, yes, sir. Genotype of it's all gonna.
Genotype go A go AS. Ese? Ask him AS. AS. Blood group go. Only young. Blood You know, group go. genotype umbu AS. All negative. Congrats. Owo kwa gekwente elebishra no yana. Abia State University, Uturu Okigwe. Bon number ge congrats. 09066990457.